Ndị bụbu ndị isi n'otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance maka Awka South 1 constituency dị na kansụl ime obodo Awka South nwere ọgbakọ mbụ na mbọ ha iji wee kwupụta nkwado ha nye gọvanọ Chukwuma Soludo maka ịbụ gọvanọ bụ ọchịchọ ya nke ugboro abụọ. Onye chịkọbara ọgbakọ ahụ bụ onye a maara ma n'ọnọdụ azụmahịa nke mmanụ na ikuku gas nọ na Port Harcourt nke Rivers State bụ injinia Obiora Okafor, onye nta aka Nchibụzọ Okoye nọkwazi oge ahụ. Injinia Okafor mere ka amata na ya kpọkọrọ ndị ahụ bụ ndị jibu ọkwa n'otu ndọrọndọrọ Apga ka ya na ha kparịta ụka ma mee ka amata na gọvanọ Soludo alụgo ọlụ ebe ọ dị ukwuu na-ebighị ego ọbụla. Suggestion I make input ka itinye ya ka party anyị gaa n'ihu ka anyị wee nwee good achievement for 4+4 anyị ekwu. Onye isi oche okpuru ọchịchị Awka South nke otu ndọrọndọrọ Apga bụ Maazị Lawrence Chukwuma toziri ya bụ nwa amadi kpọkọbara ya bụ mmemme ma kwuo na gọvanọ Soludo alụpụtago ọlụgba ịgba nke ga-eme ka e wee tụnyere ya akwụkwọ ma gwazie ndị eji okwu ha agba izu na pati ahụ ka ha ṅomiri Maazị Okafor. Ibulu onye Apga, ibulu onye party, power has come back to party. Soludo atụrụ agụrụ anyị ọkụmụ. Enwenugo mbọsị emebere election councillors ejeje na ward ọ na-abịa ọ na-azụ kedu onye anyị weta ward ni na mmanụ onye a na-eje. That is democracy for you. Otu onye jikwa okwu ya bụ izu n'Awka South na ya bụ otu ndọrọndọrọ bụ Maazị Emmanuel Nwanwu toro gọvanọ Soludo n'ebe ọ dị ukwuu maka agaraga ọlụ ọ lụgoro na steeti a ma rịọ ndị Anambra dododo ka ha tụnyere gọvanọ Soludo mgbe a ga-atụli aka elu n'ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị 8 maka onye ga-eji ọkwa gọvanọ Anambra site n'Awka. Aha m bụ Nchibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.